akụ nke ụbọchị taa bụ ọ pụrụ iche n'ụdị nke ya. Ihe anyị ji wee bịa taa bụ ihe ga-akụziri gị nnukwute ihe. Ị ga-amụta ọtụtụ ihe dị iche iche nke ga-enyere gị aka, ga-abakwara gị nnukwu uru. Kedu ihe bụ isiokwu anyị n'ụbọchị taa? Usoro nri nke ị ga-eri na etu ị ga-esi wee rie ya, nke ndị oyibo na-akpọ dieting. Ọtụtụ ndị bụ ndị buru ibu na-ajụ ihe ha ga-eme ma ọ dị ndị ha nwere ike iri ka ha wee gbatụnata. Ọ nwekọrọ na onye rịara ọrịa ọtụtụ oge, kedu ụdị nri o nwere ike iri ma ọ bụ etu ya ga-esi wee rie ka o wee dochie ahụ. Ọtụtụ ihe dị iche iche anyị ga-eleba anya na ya gbasara ụbọchị taa. Mgbe na-anabatazi gị n'ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ a, ka ọ ka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje Adaejeje mba na-anụ olu ya. Enwere m nnukwute onye ọbịa nke mụ na ya nọ n'ụbọchị nke taa. Mụ na ya ga-ejikọ aka ọnụ wee wetara ụnụ ihe bụ ihe mmemme nke ụbọchị taa. Onye a bụ onye maara usoro nri, etu ị ga-esiri ya o wee dozie gị arụ nke ọma. Onye a na-agwa gị ọ gụrụ ya n'akwụkwọ, ihe gbasara ya doro ya anya ofuma. Mgbe ọ ga-abata ị ga-aghọta ihe m na-ekwu. Wee na-agwa gị sị gị biko dododo nọrọ n'ihe onyonyo gị nọsie ike, n'ihi na nke taa bụ ọpụrụ iche. Nwanne m nwaanyị nnọọ. Ọ bidokwa ụtọ n'isi mbido dịka anyị kpọrọ gị ịbịa zaa anyị oku. Daalụ nnukwu. Ọ ga-amasịsị anyị ka ịgwa ọhaneze ndị Igbo na ndị na-ekiri anyị mba dị iche iche, ndị nọ Naịjirịa, ndị nọ mba ofesi, ihe ji wee mara gị. Ndewo ndị be anyị o. Awụ nwa afọ Igbo. Aha m wụ Eze Ndidi Regina. Awụ m onye Imo steeti. Ya lụkwa di na Imo steeti. Nnọọ. Dịka isiokwu anyị dị n'ụbọchị nke taa, ọ bụrụ na onye n'ezi a n'enu tebụl anyị, ọ ga-afụ ihe dị iche iche eji wee chọọ ya mma. Ihe ndị abụkwa ihe a ga-atapịa atapịa ka ọ bụ ihe na-enyere ndụ aka. Anyị gwara ndị ọhaneze ndị na-enene anyị na ihe anyị ji bịa taa bụ usoro nri na-edozi ahụ na etu mmadụ ga-esi rie ya o wee bara ya uru n'ime arụ ya. Dịka onye gụrụ ya n'akwụkwọ, biko ị nwere ike ịkọwatara anyị ihe usoro nri bụ? Usoro nri bụ dịka ndị bekee si wee kpọọ ya dieting. Ọ wụ iri dịgasị n'iche n'iche anyị na-eri na otu anyị ga-esi wee rie ya wee dị anyị ahụ mma, wee dozie anyị ahụ anyị na-akpa marịmarị. Etu ịdịna na onye nyere gị anya mana ịmara mma pụrụ iche. Anyị mee njisi ya na nke taa bụ ọ pụrụ iche. Ọ ya wụ isiokwu anyị. Anyị ga-ma ndị na ihe a bụ ma onye na-ejiri ahụ, ma onye ji ahụ, ma ụmụaka, ma okenye, onye ọbụla ka usoro ndị dị mma n'ahụ. Ịfụna na usoro ndị onweghị ndị emewerie iche, etu ị ga-esi rie enweghị onye emewerie iche. Ma okenye, ma ụmụazụ, ma ukwu, ma ibe, ma nnukwu, ma obere, ma ndị agadi, ọkachasị na ndị agadi kaara na nka. Ịma na o nweziri ụdị nne kwesịrị ihe ị na-eri. Ọ bụghị ihe niile, ọ bụ ihe mụ na gị riri ka nwa agadi kachara na nka ya eri. Ihe ndị a ka ya akụzi n'ụbọchị taa ka aghọta ya nke ọma. Ọ ga-adịzi mma ka ịrụtụkọsị aka ụmụ nri dịgasị iche iche mmadụ jiri nwere ike iji wee mee usoro nri ma ụtụtụ ma ehihie ma abalị, ụdị ọbụla siri wee dị. Daalụ nwanne m. Na ndị anyị na-eri, anyị nwere ọtụtụ nri dị iche n'iche nwere n'ala Igbo. Enwere osikapa, enwere agwa, enwere akpụ, enwere akpụ, esi na akpụ enweta ụtara akpụ, enweta eba anyị na-eri ka a na-akpọ garị. Yes, ịma ya. Enwere ọka, ejikwa eme nri ọka, eji eme akamụ. Enwere ma soya beans eji emepụta ihe dị iche n'iche. Ị ga-eji wee mee milk. Ị ga-akwọkwa ya akwọ na-etinye ya na nri as flour powder. Enwere ji, ma nke asụrụ asụ, ma nke a na-eri eri otu ahụ. Enwekwara mkpụrụ osisi dị iche iche dịka ndị anyị hụgasịrị ebe a ugbu a. Enwere mkpụrụ osisi, enwere akwụkwọ nri ndị anyị na-erigasị. Ụmụ ihe niile awụ nke erichaa ha eme ahụ anyị ọ dị mma. Daalụ nnukwu. Ịbịananụ, ọ na-ewere na ntị unu na ịma na ala Igbo bụ mba Chineke gọziri agọzi. Chineke gọziri ala Igbo mana ndị mmadụ ama ha. Ọtụtụ ama ha na anyị nwere ọtụtụ ihe pụrụ iche na-adị ahụ mma n'ala Igbo.
ị mana esi m ụlọ wee nata mgbe naruo n'ụlọ ihe mmadụ na-eri bụrụ ihe dị ka Chineke siri wee kee ya. Mkpụrụ osisi niile m tara n'ụlọ bụ eji aghọta ya n'osisi ewetara ya etu ahụ ọ dị odoge anya na nke awụ n'osisi ka esi ghọta ya ịsacha ya na-ata ya ị na-anụ ụtọ mkpụrụ osisi dịka chi si wee kee ya. Ihe niile eji esi nri pụtagodi n'ezi ikuku dị ndụ nwere ikuku dị ndụ nwee nke nwere ya nke ikuku dị ndụ na-ekusa mmadụ. Eziokwu ka m na-agwa gị onye je na ntị nnụnụ ya na nke taa bụ ọpụrụ iche n'ụzọ nke ya na enwere ọtụtụ nri dị iche iche anyị na-eri n'ala Igbo. Ọ ga-amasịzi ngwanụ ka anyị batazie na ka anyị kọọ n'ubi onye anyị bịara n'uju ya. Ịma na abịa n'ihe gbasara usoro nri na etu mmadụ ga-esiri ya, o nwere nke mmadụ nwere ike iri n'ụtụtụ, o nwere nke a na-eri n'ehihie, o nwere nke a na-eri n'abalị. Ndị oyibo si na nke ụtụtụ bụ breakfast, nke ehihie abụrụ lunch, nke abalị abụrụ dina na-edina. Ya bụ ọ ga-amasịzi ka ị kọwara ndị na-enene anyị etu ọ dịgasị nke onye kwesịrị iri mgbe o kwesịrị iri ya. Daalụ nnukwu nwanne m. Oru n'ụtụtụ onye keta ụra kelechaa Chineke ṅụọ mmiri, onye ka anyị ji wee dowe mmiri dị stable. Ṅụchaa mmiri ahụ nọ mgbe ọ na-akụ elekere 6 wụ 6 AM nke ụtụtụ ịta mkpụrụ osisi. Kemgbe onye ọ kwesịrị ịṅụ mmiri ahụ, elekere gịnị ka onye ọ kwesịrị ịṅụ mmiri ahụ? Onye ahụ ṅụọ mmiri ahụ ebe 5:30 nke ụtụtụ. Ebe 5:30 ṅụọ ya wee kwadowe afọ gị maka nri ị ga-eri n'ụbọchị ahụ. Chere nke ị na-akụzi kịta o metụtara onye ọbụla? O metụtara onye ọbụla. Anyị ekwuebe nke ndị buru ibu. Anyị ekwuebe nke ndị buru ibu. Ka general onye ọbụla. Ụmụaka ị ṅụọ mmiri, mmiri a ga-eme gị nyere nri ọbụla kwado afọ gị maka nri ị ga-eri n'ụbọchị. Ọkwa ịhụ na so ọ na-akụzi ebe elekere 6 a were ofu mkpụrụ osisi a ọ wụrụ orange oroma ịrachaa ya nke ọbụla ị nwere. O gosiri na ọsọ nsọ orange mkpụrụ osisi nke ọbụla ị nwere nke dị na season nke ị nwere nke dị ọnụ ala ọ wụrụ ube bekee ịracha wụrụkwanụ pineapple anyị dowere ebe a ka ị nwere ịracha ọ wụrụ mangoro nke ndị Igbo na-akpọ mangoro ọ nọ na ọ dị season iwere nke ahụ ịracha ofu ihe nke 50 naira ezuorera gị n'ụtụtụ ebe elekere 6. So ka ọ na-ejetezi aka ebe elekere 7 nke ụtụtụ ahụ irizie nri ụtụtụ. Nri ụtụtụ ị nwere ike iri n'ụtụtụ ahụ ị nwere ike ṅụọ akamụ were moi ṅụọ ya nke ndị Igbo na-erire elele a na-akpọkwa ya moi na elele. Were ofu moi ofu agidi ma ọ bụrụ onye nwere agidi irie ha abụọ. Ọ bụrụ na ị nwere moi iri agidi were ofe akwụkwọ nri. So ihe dịka okra i were ya rie agidi ma ọwa akwụkwọ nri were ya rie agidi ma ọwa ị nwekwara ike ṅụọ akamụ na moi ya elele. Ị nwere ike ọ wụrụ custard ka ị mere wunye milk n'ime ya ṅụọ ya. Ị nwere ike ọ wụrụ akamụ ka ị mere wunye n'ime eko n'ime ya ṅụọ ya werekwe daa moi wee ṅụọ ya. O nwere ike ọ wụrụ oat gbanye ya milk. So dịka m na-ekwu ndị agadi na-anara agazi ọrụ nọ n'ụlọ ofu bread abụọ slice abụọ. Ya bụ na ihe na-akọwa bụ ndị agadi ekwesịghị ka e were ụmụ tii ahịhịa nke a na-abanye na mmiri, kwesịghị ka enyeghị ya afọ ha nọ ezigbo nri ka ha ga-eri n'ụtụtụ ahụ. Otu a ka ọ dịkwa ụmụaka
ụmụaka ga-eri ezigbo nri n'ụtụtụ ṅụọ milk onye na-edozi ọkpụkpụ si dị n'ahụ kweghọtala so otu a ma onye ọbụla eji ọbụla iri ezigbo nri n'ụtụtụ amaka wee pụwa ya mgbe ọ bụrụ na ewepụga ụmụ agidi na ihe ndị a o nwere ndị na-eme ha teta ụra n'ụtụtụ ha ekuru rice tie ya rie o kwesịrị ekwesị ka ọ na o kwesịrị ma tupu ịjụọ m ajụjụ a ka a jegoro obere ezumike ma chiata biko nọrọkwa n'ihe onyonyo gị